egbuola mmadụ 4 na steeti Kebbi ozu ha yasara. Otu nwoke ọwụ ọnọdụ enweghị nchekwa chụpụrụ n'ụlọ ya na steeti Benue ejirila aka ya gbuo onwe ya jezuoro ụwa ike bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị ga-ewere steeti Kebbi nyefee n'aka Tinubu n'afọ 2027 na-abịa abịa ka gọvanọ steeti Kebbi bụ na Sie Idris kwuru. Onye nweburu mmasị iji ọkọlọtọ otu pati PDP azọkwa onye isi ala Naịjirịa bụ Gbenga Ọlawepo Hashim agbahapụla otu pati PDP. Atụọla otu nwoke ọwụ aha ya bụ Hamza Yahuza mkpọrọ afọ 7 7 years imprisonment maka iresi ndị Boko Haram ọgwụ ike Indian hemp. Ọgbaghara otu pati African Democratic Congress bụ ADC Tinubu na Amupitan na-arụkọ dịka ji na mmanụ ịkụwasa ndị otu pati ọzọ ma fanyụọ ọchịchị onye kwuo uche ya nke ala anyị pịrịkọtọ ndị ka ọkọ ka onye enyemaka Atiku bụ Paul Ibe kporo. Atụọla otu nwoke ọwụ ji ụmụ 3 aha ya bụ Shehu Buka mkpọrọ afọ 20 20 years imprisonment maka iresi ndị Boko Haram ewu. Ha ji atacha ewu atacha ha bịa agụchi eze mapụta. Ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu ụta. Ị na-ata Chukwu ụta? Mba. Ị ga-ata ya ụta? Olo. Kedu ihe mere iji ata ya ụta? For what? Ijikwa ahụwo. Ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu ụta. Obodo enweghị ọkụ, obodo enweghị ụlọ ọgwụ, okporo ụzọ adịghị mma, ọ bụ Chukwu ga-esi eluigwe rụọ. Ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu ụta. A na-ana ndị bọsị ime ego eguzoro n'ụzọ n'agha achọghị ime onye bu n'ụgbọala ọ wụ weta 100 naira ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu ụta. Tụnyere m Uche aga m eweta ọkụ tụnyere nụ m ama m ọkọrọ ebi ngwanụ nyere m ọka ka nta mamiyo ịma na amam igwe agba ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu ụta. Ama m na-aghọta ebe anyị na-aga. Uche ihe na-emekwa gị nwasikwa gị n'aka ọ wụ otu ishe ekweghị m nkwa niile nkwa eme a hapụkwa makwa ihe m ji soro gị na-agụ egwu a. Ịhụ na gị ana m enyo gị enyo ana m enyo gị enyo iso n'ọchịchị a iso n'ọchịchị a ihe anyị na-ata ahụ gị n'aha mmanụ iso n'ọchịchị a ihe anyị na-ata ahụ gị n'aha mmanụ gị na-ekpubi iso n'ọchịchị a. Ọkpọ na ahụ na ndị gara na-eresi ndị Boko Haram ewu atọ ha 20 years imprisonment 7 years imprisonment. Mana ndị a na-eresi ewu pụta ha tacha ewu ha makapụta datọ ndị mmadụ enweghị nothing dey happen. Ndị na-ebugara ha ọgwụ ike ndị na-ebugara ha nri mkpọrọ ka a tọrọ ha egbughị ha anọcha a ga-apụtakwa nwere ike gbaghara ha ji amnesty na Clementina na ụmụnne ya ji oyibo ahụ kpọpụtakwa ha ma ọ bụ enwe nke a na-akpọ jail break. Gịnị ka eji tụọ Nnamdi Kanu mkpọrọ? Ịma mgbe ụfọdụ anụ ụnụ na-aghọta ihe a. Kemgbe how many years now? Onye ejidere na-asụpọ nsọ ndị Boko Haram na-akwado ha na-ebugara ha ọgwụ ike na-enye ha moral high. Ngekwa ewu ha ji na-ata na-awụshi eze na-ebunye ha moral si gbuwe okwu ha aga aka ọtọ wụrụ 7 years in pre 20. Ọ dị ego ike gwọrọ ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-eme gene anyị ga-ekpute ike agwụla ebelebe. Otu nwoke ọwụ na steeti Benue ejirila aka ya wepụ ndụ ya jezuoro ụwa ike.
maka na ndị obu egbe chụpụrụ ya n'ụlọ ya na steeti Benue. Ọ ga-akatala na Wanda ihe isi ike ju ya ahụ ya aga were ụdọ ma bụrụ onwe ya jezuoro ụwa ike. Uche ka nọ mmanụ uche leenu ụdịka frustration ndị mmadụ gabigawa n'ime na Nigeria. Crime I committed I were Nigerian. I were no Mbiserian. No, Nigerian. God, lanyi la akụkọ Punch. Eligwe agaghị ada ma otu pati African Democratic Congress bụ ADC na otu pati PDP na-esoghị na ntuliakaelu afọ 2027 ka otu pati APC na steeti Lagos kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Kebbi bụ Muhammad Usman Zuru anwụọla n'otu ụlọ ọgwụ awụ dị na mba Egypt. Harry Maguire agbatikwuo n'ọnụnọ ya n'otu egwu bọọlụ Manchester United ruo afọ 2027 na-abịa abịa. Ndị dọkịnta ahụike na mba England agaala mfanye aka n'ọkpọ ugboro 15 naanị n'ime afọ atọ bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ọchịchị etiti amawapụtala ego dị 130 naira na 35 135 bilion naira maka akpụkpọ ọbụla a ga-agba gbasara ntuliakaelu afọ 2027. N'afọ dak amalitela ịkpanye anya gbasara ogo nnu mmadụ kwesịrị itinye na nri ọ na-eri dịka ha kwuru na ọ bụ nke a ji akpata ọbara mgbali elu, ọrịa obi na ọrịa mkpọnwụ ahụ bụ stroke. Nyerenụ ndị uwe ojii aka na ya bụ agha na-ebu megide ọnọdụ enweghị nchekwa n'ala anyị ka onye isi ala Tinubu rịọrọ ndị Naijiria na-arịrịọ. Enwe ha akpala otu ọzọ n'otu pati African Democratic Congress bụ ADC bụ otu jụrụ ma jụwa isi ịnabata ịbịakọta ọnụ n'ụdị coalition nke David Mark nọ n'isi ya. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja atụọla ndị Boko Haram 5 mkpọrọ afọ 20 20 years imprisonment n'otu. Ọ dị egwu ndị larala ndụ n'iyi gbuo obodo gbakasịa 20 years imprisonment bụ nke pụtara na olileanya dị na ha ga-eme gịnị, ha ga-apụta Nigeria. Koodu Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu a gbadoro ụkpọ n'otu atọ abịara nwezi ugbu a n'otu pati African Democratic Congress. Anyị wee na-ajụ gị sị kwuo eziokwu, ichere n'otu pati African Democratic Congress bụ ADC ga-eso na ntuliakaelu afọ 2027? Ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na WhatsApp anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM. My people, this information now for men them where they get urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, your bladder know the whole piece, so tell you no get to peace of mind because of piss wahala. Prostalane herbal.
Clara jidekwa nna lee Chineke ka ọra ya o wee bụrụ ya jide nna o kodi Igbo mụrụ nze ma ọzọ a na-aga na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egele ije ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ụdara na-adịkwanụ mma ara ya ọdịdadarara gezie ntị ọkụkọ hapụ kpọm ihe ọ ga-eji azụ ụmụ aragbuo ya n'ahụ ya mere ka ọ dị biko gere na ọkwa ndị a dị oke mkpa
otu atọ abịaziri m ugbu a n'otu pati African Democratic Congress bụ ADC. Ịma abịa na ya bụ otu pati ADC, o nwere ndị nke na-adọnyere David Mark ukwu, nwee ndị nke na-adọnyere na Fiu Bala ukwu. Ka ọ dị onye ji ọkọlọtọ ya bụ otu pati African Democratic Congress bụ ADC jizọkwa onye isi ala Nigeria n'afọ 2023 gara aga bụ Dumebi Kachukwu. Ya bụ nwa amadi apụtara nweekwa ndị otu nke ya bụ ndị na-ekwusi INEC ebe ahụ ọnụkwụ ka ịkụ ihe ga-emechi ya mee taa, ihe ga-emechi ya mee gịnị ya mee taa. INEC ebe ahụ ọnụkwụ ka anyị mere gịnị ka ịkụ. Kedu ihe INEC kwuru? INEC si ha ewepụla aha David Mark, wepụ aha Arigbeshola, wepụkwa aha na Fiu Bala na webụsaịtị ha dịka ndị isi oche na ndị ode akwụkwọ otu pati African Democratic Congress bụ ADC. Dumebi Kachukwu na ndị otu ya eburu Mike si INEC ihụrụ ebe ụnụkụ ọ wee ebe anyị kọ. Ihe ọ pụtara bụ na enwe n'otu atọ n'otu pati African Democratic Congress bụ ADC. Mere anyị ji wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ asị ka ihe si wee kụrụ ugbu a n'otu pati African Democratic Congress. Ị chere na ha ga-eso azọ ọkwa na ntuliakaelu afọ 2027? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 4541014 0707 4541014. nke ọbụla ị ga-eme ga-egbalịa gbuo okwu gị nke chetakwa izi batara anyị ozi na WhatsApp nakwa na Facebook anyị nọ live n'ụtụtụ a. Ịbọọlachi Uche Clever. ụtụtụ ọma. Ma nwanne m nwaanyị ana m ekele gị. Ịbọọlachi. Sam Ọwụnezi onye ozi isi keduru. Ndewo. Masị udo dịkwa. Biko ihe ha meji ihe a dịka ọwụ ha aka gbara. Okay. Ihe awụ ha ordinary. Something is fishing somewhere. Ịma ndị ụlọ anyị lakịrị ego. Alakịrị ego too much. Ekekwe ama ana m echekwa o because ihe a onye ọbụla ụlọ nwa amụrụ ọhụrụ ka amasị ihe agba ha aka. Ya nọ na ha ego na-emegharị ka ndị ọzọ ka ihe na-akpọ divide and rule. Achọrọ ikewachi ha. So ha lee ihe mere ihe echiche na ahụ plan ọjọọ ka ha mere ka emeghasa tire ha ọgbaghara ọ ya ka etigo ihe a ka ndị na-achị wee na-achị ndị a nọ n'eko ọ ha kwuga ihe oho ha lezikwa anya ọhịa nsogbu Sam Ọwụnezi. Ya gaziere gị Sam Ọwụnezi. Ya bụ chere obi gị adala ụda n'ụtụtụ ịma asụ uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ịbọọlachi. Ịbọọlachi. Uche ma grandma dị ka nka. Brodoyo. Ndewo. Yes, Uche Brodoyo nwafọ obo. Uche. Biko onye hụrụ ndị ADC ya gwara m asị biko na m ji aha Chineke rịọ ha anọkọta ọnụ ha mara nsogbu adịghị ime ha ejiri nwayọọ sọtọ ya atụ ka ha gara akwa idisapọntị Naijiria. So anyị ma ama ụzọ mmiri si abalị ụgbọgọrọ, anyị ma ụzọ mmiri si abịaghị ala opi ụgbọgọrọ. Anyị ejikerekwadị n'ịhụ na anyị kpuchiri ọnụ ya, mana ha disapọntị kwala Naijirians. Ha mara nsogbu ahụ adịghị ha ala ime ha sọbụọ ya. Anyị makwa na ama n'ihi gị na asị onye iro gbara gburugburu lechie ụlọ ya nche. Ejisi ike hụ na ha echekwa na ụlọ ha nche ka ndị iro gara ịbata. Ọ bụ eziokwu ndị a ji ọgụ ji mma, ha jikwa eji, ha jikwa ndị egbe ndị agba egbe, ha ejikwa ndị na-agba katapọtụ, ha ejikwa ndị na-egbu mma. Mana sela mara Chineke kom 2027 a na-arịọ Chineke ka onye anyị nke ka mma n'oge kom 2027 nke bụkwanị ka ahụhụ anyị nọ n'ime ya taa ọ gbabie ka mmiri. Ya gazie Brodoyo. Ya bụ chere obi gị adaala kpọrọkpọtọ mkpọmkpọm o wee bụrụ ya ka anyị gakwa n'ihu n'izu ọkpụkpọ oku. Ịbọọlachi. Sọsọ na eko. Otu a. Ekelela m unu Clara na Uche ụtụtụ ọma o. Ụtụtụ ọma.
anọruo Linda Oscar wee onye awọ mbiri na-asị ka ụwa mara anyị niile mma otu a mana ADC mana APC mana PDP o doro m anya na ọnwụ mmadụ Chineke kere nọcha na ya ma ịbịa ebe nke ọbụla e nwere ndị ọjọọ nọ n'ime ya mana ana m asị dịka ndị AD a na-ele anya ọwata ebe a kpọrọ kapụ yo kpọrọ na ihe dị mkpa na ihe niile bụ mmadụ ịgba mbọ chịkọta ime ụlọ ya ọnụ na-ekweghị ka ndị ọjọọ bata n'ime ya ma na-arịọkwanụ ndị ọ dị n'aka na-eme ka anyị nwee ike mee elekshọn a ọha ka m na-ewere okwu nke m edosara na anyị na-achọ ihe a na-akpọ free and fair election. Ọ bụrụ na anyị mee ya anyị amara nke wee ezigbo mmadụ nọ na-achị anyị achọghị nke a ga-emecha ebugharịa ga-agụgharịa ya ka anyị nwee ndị wee ezigbo mmadụ maka ọ bụrụ na ndị Electoral Commission anaghị ahazi ya ọfụma ma AC ma PC ma DC nwanne m onwe nke na-eme ọfụma mana na onwe nke m ọ bụrụ na anyị chọrọ ka bi gawa anyị niile nọkọta ọnụ tụọ maka bi nọrọ nga ahụ ide play ide show anyị amara na obi na-eme ọfụma mana ị mara aha parties niile adị nwanne m ha wụcha otu ndị until m ahụ na election achị ụkwa n'aka ya na-agba nke wu nke apụta ọmgba nke obiọma ga-eme ma nchịkọta okwu m ndị nọ na nke ha nọ ha chịkọtazielu nke ha ọfụma ghara inwe ọgbara agha n'ime ya a nọruo Linda Oscar wee onye awọ mbiri na si ọ bụ sọ na eko ya gazie anọruo Linda Oscar ọ na eko ka ọ na-ahịọtọ ịma iji ekwu ya ọtụtụ ugboro na ọ dịla ada ọwa eko ọ na-adịghịla ada gị ma ihe ị na-ege chere na mmadụ bụ ewu ọ fọrọ ntakịrị ka egwu ala m n'iyi ihe ka ogene na ba wụrụ mkpokere akị mụ na bọtụl green ichere na mmadụ bụ ewu amami na wata gaa n'ihu na WhatsApp anyị ma esowe ụtọ ọgbọnọ arahụ n'ukwu adụ naanị gị so gị ọwụ mụ na gị gaa n'ihu n'ozi nke a si n'aka Anọnye Ifeanyị Chukwu bụ onye a na-etu Fikisman si ụmụagọ Oposima dị na kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi ya n'ụtụtụ a ọ so na Bọlachi ndị ọma na redio ọsọ ọgụ uche na Clara kedu ka unu mere ndewo ọ si n'isiokwu akpụ n'aka na nke ụtụtụ a ọ so chee na otu pati ADC dị njikere imeri otu pati APC na ya bụ ntuliakaelu anaghị ime na afọ ọzọ na-abịa abịa maka na ọ si na agbakọ onye ọma mmiri ya agba ụfụfụ ndewo ọ wee bụrụ ya ka ọ dị anyị ahụ na ozi gị na ụtụtụ a ezigbote ọyi anyị kedu ebe aha gị ahụ gara na ụtụtụ a Joy nke iru ka isi Mbaise aha gị bụ ejikwana nwunye Dangote wee mara gị ọ sị Uche na Clara ụtụtụ ọma Uche na nsogbu dị n'obodo anyị abụ Naijiria na ndị mmadụ na-ebe akwa enweghị nri enweghị fuel enweghị okporo ụzọ anaghị eme ntuliakaelu n'ụzọ doro ewu na ọkụkọ anya ndọrọ ndọrọ ọchịchị ọwụkwanụ anaghị egwu ya n'ụzọ doro ewu na ọkụkọ anya mana e nwere ọgụ a na-alụ agha n'ọtụtụ ebe dịgasị gị n'iche iche ọsọ Uche n'isiokwu a anyị ji n'aka na ụtụtụ a na ya nwa na onwe ya o soghị n'obodo anyị abụ Naijiria ejila nwayọ nwayọ na-awọje obodo e nwere naanị otu pati ike gwọrọ ka anyị lọghachie n'ekwentị ịbọọlachi Uche na Clara udo dịkwara unu dịkwara gị okezu ọnụ onye okwega akabadị na okuchi obodo Ogota na-akpọ ndewo ịhụlanụ ihe ka ebigo triliọn anyị ji akọ asa pati ndị ọzọ APC na Tinubu ejiri anya ahụ ha hụ na the hazard on the wall hụ na ụmụ Naijiria ajụla ha so ihe a ga-eme ịhụ na onwe pati ọzọ sepụtara isi ngwa ndị PRP na-akpọ ndị ADC ọrụ ebe a ka a ga-agbaba ebe a dị ọchịchị anyị paa n'azụ ndewo
ndewo ya gasịrị gị nọ nwoke ọma enyi ọha uche onye adịghị ya njọ ya bụ uchere obi gị adaala ụda Igbo Son si agwa ọsọ ụtụtụ ọma uche na Clara na ihe abụọ aka ọrụ ndị APC allegedly ọkwa ya n'aka ọrụ ha ahụ agaghịkwa na-awa ọkọ na ADC African Democratic Congress ha ga-esorịrị azọ ntuliakaelu afọ 2027 na Tinubu na otu pati APC agaghị akwụsịnwu ha gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke a si n'aka Sky ọsụtụtụ ọma ndị nke m n'uche nke ya akwanụ na o chere na ADC agaghị enwetewu mmeri na ya bụ ntuliakaelu anaghị ime n'afọ 2027 na-abịa abịa maka na otu pati APC ha emerichala ebe niile na ha akọ nke ala. Ọ dị ego anyị ahụ na nke gị n'ụtụtụ a Praise God si Douglas Osieko FM ụtụtụ ọma na ihe niile na-eme na ADC ugbu ọwa atụmatụ ọchịchị dị ugbu a bụ nke Tinubu nọ n'isi ya allegedly ọ sị ma na amụma niile a ha na-ama ọ ga-awụ ha na gịnị n'ala na Chineke ya nyere Peter Obi na ndị niile na-ahụ na ADC African Democratic Congress a haziri ya ọ sị Chineke nyere ha aka ya gaziere gị no Praise God si were zibata ozi gị ị bọọla chi ye ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igwe okwu nwa na ya eze na-ata njaba ọmelo odegwu na redio Clara ụwa mara ụlọ makwara gị ibi gwa na mbụga nwa na ya eze na-ata njaba amaghị m ihe na-atụ ndị APC ụjọ dịka ọ dị ugbu a amaghị m ihe bụ ụjọ ha eweela gọvanọ niile nọ n'ala Naịjirịa ka ọ dịkwa ugbu a egwu ka na-atụ ha ọtụtụ nsogbu ha zi ọ bụ na ọ bụ isi ama izizi ha bụ ka ọ bụ ị ka nọ ya ị ga-agbalị kpọghachitete nọ nwa na ya eze na-ata njọ abụ ọ bụghị anyị nwa kụchapụrụ gị ọ ga-abịa ikuku na WhatsApp anyị n'ozi nke a si n'aka injinia Frank Uju Ebelebe isi ama Hausa dị na Douglas sibata ozi gị ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo na ka anyị chere mmara kene mpụtara ya bụ okwu n'ụlọ ikpe na mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya ọ sị ka Chineke mezie okwu gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka JP nnọrọ m ọsụtụtụ ọma uche na Clara o sikwa na obi nze zibata ozi ya n'ụtụtụ a ọ sị ihe a na-emedo nọ n'ọwụ ndị mmadụ batara na ya bụ otu pati ọhụrụ ka ọ wụta gịnị ọ jụga m ka ọ jụga gị ọ gị nwa ka ọ ọnụ gị ọ gị nwa ọ dị ego ebe asụwala asụsụ eji eri ego madam more plate bring more plate weta bịara ya ama mme na aghọta egwu eji etinye ife n'isi etinyecha ife n'isi eme bido ha ụwa n'isi igirigi egwu eji ala n'iyi boo ya ndị nnadị ike gwara enweela ka isi ya egwu ebe a na-aṅụ mmanya mụ na-aga ebe a na-aṅụ mmanya o wee gatụbeghị ebe a na-aṅụ mmanya agbanyere gị ụdịrị egwu agaghị ọkụọ ya aga m anogo inogo ịgabeghị agabe m ụwa na ha agụla n'ikpe ụwa tupu ụwa agụ bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ịbịa nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo akụrụ na ha n'ahịrị nọrọ ebe ahụ eme na ngagharị n'oge n'oge na-adịghị anya anyị na ndị ọbịa anyị ga-alọghachi emekwala ngagharị